The cry I cry, who cry you go? The whip I whip, is it your whip? The sober I sobers, is it your sober? Any help was dragon. You got get Papa, what bro no one day. You might have to give it up for 1 hour, and what a kind. And what about them? I'll pack it, baby. You will no more. Oh, chief neighbor from my pay, go up. Go ahead and make it you. Chief never forget. Hey, when I got Bolanana, and I have many Magdalene. You blew were going to teach you hit on your soul. You blew were probably to go to down while some hit on one of mine. I come to go up. The cry I cry, is it your cry? I come from a little bit. You want them better one. What can we have better one in Monyo? Francis Agon. Never up in Monyo. Francis Agon and your blood tape. When you would do it, you want to add alien at 27 this month. September 9 on the 27th of which I got the Alawan Dupa. Yada saw in P. Yada saw in P. Our prayer can begin here. Pejma, Monyo. That wouldn't all don't you onions so good. Don't give Diana. Oh, what I'm never use or Uzon Mapa. Let them get a news like I'm never use Uzamapa. What can one of them? Pejma. Hey, they see when walk a cagema. Been seeing Macano Cagema. When the engineer wanted to the Macallan, other side room, you making a goal, and we're college, to the Machima or Chapano, one a lawyer in Heroya family. On Galagan, no, look in a Roya, or Roya, on Gano Ray. On the level, not dear for Lady Roya. Yellow, we are one Roya, Honey, who's zero Yami. On how war. Upon the Wapago. Jockey Allen and mine is the other Lumudrai, or Imono. Jockey Alpano Warlord. On one warlord, I had it. When I called the one way category economists, to be who are going to economists, your name and your oh, I catch it in your Gagana school, or only saw you hate them. I catch it in your Gagana economists, a cock, probably a vehicle. Paham, what was you crying in the web blue? What can a subject need law for you? Subject need law for you, and what you can name with. You need a blue, but more common acquisition. Honey, they watch a credit. You just show what when you're like Gotaya, you when you're Gotaya, the credit, when you're Gotaya with credit. That credit you couldn't need it. And what any monogas in Honos in here, when you're name the credit. When you question is in here, one of them source of none when you're F9. That one problem, one way. F9 come and the whole of his subject, F9. Those are got proper credit. You want Okay, but you let me walk a INEC officer. Yow INEC, when you're in Lanya Lulu, government. INEC, Anya neck, when you're in Lanya Lulu, INEC officer. The government told you how gratitude them work or work here. Oh, you have INEC commissioner of INEC, Nimo State. Mamma, because I would have I mean, let me what I did, you know, where. You have to need I wouldn't dog. I will open the issue. I'm my always the other. I need like a back on Numudri, Chile. Bear. I some Numudru nebulatio. Bear, go, where, bar. Hey, I'm where Francis. I go. One big bitch, Kine Beta.
aghọta m ihe na ebe a niile. Awụdụ m ndị na-ada akwado ihe akwado achọrọ m nga ngwa mbejisi onwe m oyi ekwesịrị m ịdị readiness nkwado onwe m ngara ngwa ebe akwa gị ibe akwa n'usoro ọ bụrụ ịgagharị akwa onye ezi omume gị ibe ya kọwa onye ọjọọ omume nwụrụ akwa ndị ezi omume nwụrụ na-eji ebe onye m ji sị nọrọ nga mmeri hasa mmere na practice mee akwa mbere ya na nkeji ebulala ozi enwere akwa n'ebe eliwe ozi enwere akwa n'ebe elichakwa n'ozi enwere ụdị kọntu na akwa n'ebe eriwezie ya akwa anyị nọkwa m ya mgbe eribe ya enwede value ị na-abịa mgbe ụgbọ asịrị m anyị ga na-ama ị ga-ebere akwa ụmụ ya ndị ka na-alụbeghị nwaanyị na-ama ị ga-enweta ị ga-esi ebe akwa tọ gburugburu niile a niile nna ha na-ama ha ga-elegara gị anya gị nọ nke Princess Agụ mba bensi bejima diziri lau ozi ya ga-agba mgbe ya ji ego ozi ya gbado mme maka chukwu mfentọla ha nga ngwa ga-aga mgbe chi ka mkpọla hish n'ala nwụọ na onye ọnwụ na-agụda enye m mgbe onye ọnwụ ọṅụrụ ka anyị ebe